ugbu a ka ị na-esonyere anyị n'ụtụtụ ọmanụ nke si n'isi mbido telivishọn abịara gị ọ tụrụ kpukum mana ọ kwafubeghị ụfọdụ ihe efulahụla gị mana ị ka nwekwara ohere n'ihi na anyị nọ na ọkara ihe mmemme ọpụrụ iche anyị ụtụtụ ọmanụ. Ọ bụ gịnị bụ isiokwu anyị taa? Anyị na-ekwu maka ịzụlite ụmụaka n'ụjọ ma ọ bụ na gịnị ma ọ bụ n'ịhụnanya. Kedu nke kara ha mma? Ngwa anyị ekwuole maka iji ụjọ were zụlite ụmụaka nke ọma na nke ọjọọ dị n'ime ya. Ugbu a anyị ga-akọrọ gị maka iji ịhụnanya. Naanị aha nkịtị a kpọrọ ya ịhụnanya. Ịkwara ka ọ na-eme ọchị ebido na ntị nke ruo na ntị nke ọzọ maka onweghị ihe dịka ịhụnanya. Nne, kedu ihe ọma gasị ị ga-asị ka anyị buru ụzọ kwu maka ihe ọma? Eziokwu na ahịa ọma na-ere onwe ya, mana ụfọdụ aghọtachaghị ihe ọma. O nwere ndị ka na-esi agụgọ na-asị hapụ ihe iji ịhụnanya, hapụ ihe ahụ ụmụaka na-apịtọ kọrọ ha ụmụ ihe ọma dị iche iche na-esi na ya pụta. N'ihi na ịma na Chineke asị na Chukwu, God is love. Ọkwa eziokwu? Eziokwu na ka biko gwa anyị ihe ọma nke ọ bụla batara gị isi chetara ugbu a si n'ime ya pụta. Ụmụaka ga-adị, if you know the truth shall set you free. Kwa ihe bekee kwuru. Ama nke ikputere okwu ịhụnanya kịta, nwere obere nwa n'ebe ahụ ọ ga-akpụkete nne ya nso hinne. Ọ ga-asị ka nne ya nụrụkwa ihe a ka o nwee ike na-emekwa ya na-eme dịka ihe a ga-ekwu maka ya kịta. Ịma ya na-egwekwa ịhụnanya ka a kpọdoro afọ anwa ịhụnanya ka o si daa, ọ na-ada obi. Ịbịa were ịhụnanya na-azụlite nwa gị, ọ ga-eme nwa ahụ na-agwa gị eziokwu. Onwe ihe ọ fụrụ ọ tachara gị maka na ọ ma na ịmaka ihe esi hazie ya bụ ihe ka ọ hapụ iweta nsogbu. Mana iwuru onye nwe onye ike, ọ sị biko ọ wụrọkwa ya ga-ebido esemokwu ụbọchị taa, ozocha ọnụ ya ha alafere gị. Ya mere njide asụ ụmụaka m, onwe ihe mebiri iji aka gị iji ọnụ gị gwa m mmeti gị ihe, onwe ntaramahụhụ ga-eso ya. mana ịhapụ ka nje aka nchọpụta ọkwa mana nke ahụ ntu ka ị kụrụ ya kpọmkwem n'elu nje aka nchọpụta ha ị ga-ahụ ihe mmemme gị. Onye mezi nwe nke mere onye ọ na-ejizi aka na-agba onwe ya rịpọt. Ụmụaka eji ịhụnanya azụlite, ihe mbụ ị na-ahụ n'ime ha bụ ụmụaka na-enweghị nsogbu, no stress. Ịhụ ha ihu ma anya ma awụrụ ha naanị ọchị. Ya dịka obere nri ha ga-eri, ịma obere nri nwatakịrị ga-eri ya eriju afọ. Ofu agadi nwoke si m na nne mana nri ga-ezu mmadụ 5 mmadụ 4 na-ewere ịhụnanya rie ya, ọ ga-ezukwa mmadụ 5. Ọ na-ezu ya ihe ịhụnanya na-eme gịnị na-akpata. onweghị ihe dịka ya bụ ịhụnanya. Anaghị atụfu atụfu. Maka na ịhụnanya dị n'ezinụlọ ahụ, ọ ga-afịara onye iro ịbata bịa, maka na ọ bịa ka o mebisi ihe niile, ọ gaghị na-enwe isi. Maka na tupu ọ na-eme ekwu nwa ahụ agwago nne ma onye na-ebe ahụ agwago nwunye ya silekwe. Adịla anya ihe ọra ha na-eme na-aga were were, ọ na-enye aka ọganiru na-adị. Ọ dị mma. Ọ bụghị mgbe ọbụla ka m na-ewebata oyibo, mana ọ dị mkpa anyị na-ewebata oyibo small. E nwere ihe bekee na-akpọ motivation, ya bụ ihe na-akpalite mmụọ mmadụ iji mee ihe. Ọ bụ ịhụnanya ka ọ bụ ụjọ? Nna ọ ịhụnanya ka m gwa gị ihe nji si na ọ ịhụnanya ka ọ dị m. Ị mara nwa ụdị ajị ga-ajụ m mara na ịjọsụ jụọ ka ọrụ na ikwuru okwu nsa gị obere gawa, mana oke ihe esi daa m jụọ m ajụjụ ahụ nke ọrụ gị ihe niile ahụ ka o si maka na ama m na ị chọrọ ịnụ. Onye ahụ jụrụ ya n'ịhụnanya, o ji ịhụnanya jụọ m ya. Ị mara na ọ maka na ọ chọrọ inye aka, ọ bụrụ ọsọsọ inye aka maka na ọ na-emetụta ya. Ụtago ịkọrọ onye ahụ, mana ọ nwe onye nke ga-asị gị, ọ nwere ike esi asị mmadụ don't be silly. Ọ nwere ike esi asị mmadụ don't be silly. Ọ dịka egwuregwu isi nwanne ya don't be silly, ọ macha gị ụra gị na ọ dị egwu. Ọ dị mma. Nne, kedu maka ụmụaka? Ịma na ihe enyekwere na ụmụaka ka ha ga-eji na-agafe ọrụ n'ụjọ na-atụ anyị na ka obodo anyị na-aga kịta, ka anyị na-azụpụta ụmụaka anyị na-azụpụta ha ka ha na-anara mmadụ ihe n'ike. Maka na afụgo na ndị na-ana onwe ha na-eme ha, na-asị na value na drọpụ na ọ na-agbatu.
ka ị na-akụzi agwa ha na onye jisi ike gbaa mbọ ọ ga-adịrị ya mma echi ọ ga-enwe udo n'obi. Nwatakịrị azụrụ n'ezinụlọ eji ịhụnanya biri omume ya na-egosi ahụ sọsọ na omume na-egosi onye ebe ọbụla pụtara nwe ihe okwu ga-adapụta ka ọ ga-esi waa ya bụ ikpe ma o kwuo ya bụ okwu ga-enyere ndị ahụ aka hụ na udo chere. Mana ọ bụrụ onye nke si na nke tigbuo zagbuo zọpụta ha tiri na ụmụaka ndị ahụ bụkwa ndị ga-etopụta bụ ndị ga-enwe ntụkwasị obi. Ụrụ ụmụaka ugbula aka na-awa anya ụjọ anaghị atụ. Mana o nwere nwatakịrị ga-ele agadi nwatakịrị lere agadi anya n'anya tụgide ya asị ọ na-eme kpọmkwem ahụ na-echezi ka ezudo ezinụlọ nwa ahụ si pụta ka ị na-eche na-asị ka ezi nwa ya ga-abụzi echi ọrụ ma onwe ka o si nwee ntụgharị na agwa ya n'uche obi ya. Ọ dị mma ịhụnanya ihe ọma na nke ọjọọ. Kedu ụmụ ihe ndị ọjọọ enwere ihe ọjọọ na-esi n'ịhụnanya apụta? Nwekwara ihe ọjọọ na-esi n'ịhụnanya maka na wee mefe ihe oke. Ihe ọbụla nwere oke imefezie ya oke o mezie nwatakịrị ahụ awụzie nne m nna m meme onweghị ihe ọ ga-emeli nwunye onwe ya onweghị ihe ọ ga-amanwu isi ya ga-azacha ụlọ onwe nke isi ya ọmadịka gasị ọgadị ga-ewepụta obere ihe nwatakịrị obere ozi nwatakịrị aga ha dị ngana ihe na-achọ ịkọwa na ụfọdụ ụmụaka ndị ahụ bezie ha ozi mma ozi nkịta na-ezi nwatakịrị ga-ame obere ozi nwatakịrị ga-agbaje ọsọ ga-eme ya nne ya ma nna ezi ya na-eme nwa ụdị ihe ahụ. Nne ka m nwee obere confession o nwere nwa m abalị ọbụla ịga saa ahụ abalị bụ nnukwu ọrụ nọrọ n'elu ya wụrụ nke ahụchara m ha ncha n'anya mana nke a onwe kata nwee ọkọkọrọ ya na ọ na-afọ ma m nwụọ ebe m cheta ma m hụ ya ebe ọ na-akwado ibe akwa gaa saa ahụ m wetachaa ịtarị m ga-apịa ma aga m apịali ụtarị ahụ. Ọ na-emekwanụ nwa ahụ bịa ọ mana na ahụ fere n'anya ofe ndị ụfọ ya na-akpụgharị ọ gaghị ekwe gasa ahụ o lere onyonyo TV ogere redio chọọ ihe ọ ga-achọrịrị ofu ihe ma ọ ga-agụwa akwụkwọ gaanụ ga-asa ahụ ga-asa ahụ ọdịnarị ihe nji ejide ndị nke ịhụfe n'anya ofe abụkwa ezigbo ihe na ị na-asa ahụ abalị na-ehi ụra na itete ahụ ga-adị ma ọrụ ya isi ajụ oge oyi ahụ gị na-adị nnọọ mma ịdị nnọọ nke a na-akpọ na ịdị fresh ụtọ n'anya obi ụtọ na-eme ha n'oge emichi ajụ oge oyi gaa ụlọ akwụkwọ ịmụta ihe hapụ dị na-adị kakakara dịka a na-etinye ha okwu n'isi. A sị na ọ na-emekwa ụmụaka ụfọdụ ha anaghị enwezi respect. Ọ eziokwu maka na onwe ihe ezi ga-achọ izi nwatakịrị onwe onye ọbịa ga-abịa na ma ọ gịnị isi ka isi nwa gị mee ihe dị otu a ọ sị na ebe iru onye ahụ sị anya ahụ mba na ya chọrọ ọkwa hapụkwa ya aka hapụ ya tupu ịbara ihe dị ebe ọ gaghị aga ọ ka nọrọkwa ebe ahụ anaghị a na-ekpo gị ya ga na-ekpo gị na-asị nwa gaa wepụ ihe a o nwere ike wụrụ ihe ị chọrọ ka emebi o nwere ka ebe ahụ dị si ka eficha mmadụ na-abịa ọgụ na ebe ọ na-eme nne ya onye ahụ agakwa ihe ahụ ma ọ nwere ihe ị chọrọ izochere mmadụ ma ọ nwere nwanne ya na-abịa ọzọ ịchọhụ ka ha mata ihe ahụ ọ ga-awụ ihe ha ji aga ụlọ akwụkwọ ma chifo chọọ ka izochere ya ka hapụ ịbịa tụsasịa ya ụbọchị ahụ ọ ga-ada ebe ọ ga-ebe ndị nke ọzọ agakụzie ihe ahụ. A sịkwa na ụmụaka ndị ụfọdụ ọ dị m ka ihe dị mkpa n'ime ihe anyị na-ekwu ugbu a bụ ịgba mbọ hụ na imefeghị ofe ịhụ nwatakịrị n'anya dị mma kama ihu fee ya ofe nwatakịrị ahụ emebiele. Nne na nna kwesịrị ịzụpụta ụmụaka ha ọfụma maka na imefee na ị na-efụrụ ha n'anya fụfee ha oke hapụ inye ha ezigbote ọzụzụ ha ga-eji wee baa uru. Ha kwesịrị ịma onwe ka ha si tolite mata na ihe na inyere ha ezigbote ọzụzụ na ihe agwa ha na-akpa kịta maka na ha nwere ezigbote ọzụzụ. Ndị na-adachịba gbuo nne ha ha ga-akpọgasị ụfọdụ na-awụkwa ihe imekwa ndị nne ma nna na-eji afụfekwa nwa ha oke o nwere ka ọ bụrụ na sọsọ gị ofu nne na-azụ ma sọsọ gị nwoke na-azụ o jizie ihe ahụ na-eme ọmazi na ọ na-afụfezi ha anya oge. Ọ dị mma ọzọ dị ka ibie nke ikpeazụ bụ manipulate okpokpo oyibo ọzọ manipulate ịma na ụmụaka ụfọdụ na-manipulate their parents. Anyị ga-atụgharị ya maka na ha ma na nne ha ahụ ma nna ha fere ha n'anya ofe onweghị ihe ọ ga-eme asị tụọ
puku naira ikwu ọsị gị gotere ya egbe igotepụ egbe mebie ya echi ya sị gotere ya bọọlụ maka na mana anyị azụta ịhụtụla ụdị ihe dị otu ahụ ọ dị mma biko aga m asị ke n'unu jide ya bụ ụkwa ka anyị weta akị ya na ya ga-eso anyị ka nọ na ụtụtụ ọmanụ gịnị bụ isiokwu anyị na-atụ alo ka esi eme gịnị ka esi azụlite ụmụaka anyị ka ha bụrụ ụmụaka ga-abụ kpoo ma ha topụta mmadụ unu agakwala ebe ọbụla anyị na-alaghachi azụ ka anyị kpokọọ nnọkọ anyị ọnụ unu agakwala ebe ọbụla